nke Pentecost power, you are welcome. You ought to go. Mo just decide ya ka ngwagodo the lady okwu ka ọ come go down so that I can start to engage her further. A lot of ụmụ nwoke emeta n'ife gburu ha, and a lot of ụmụ nwaanyị emeta n'ife gburu ha. Anyị niile emetakwa n'ife gburu ayo, ife aka egbu ayo one way or the other. Nwoboho onye emetụtabụ reason nji si na onweboho onye nọ n'ụwa emetabụ igbe ife do capable of igbu ya ewu na o nwere onye ya awụ iyi nkịtị ịgọlụ ya ekwugo nya mbụ na my program ịghọtago ọkwa ime ife mmadụ na-agwa na push you to the wall are different according to person to person. O nwere onye nwere ike ime nnukwu ife owevuo ya mana onwe nwu believe ya wagwa no this thing ka onye ajuwe me this thing n'ụwa nwere ike isi na asị etu a elastic limit ifla na elu ụfọdụ nwu believe na push her to that limit, then ụfọdụ you can do anything you need ime onye ahụ ishogodu wule ego onye ahụ enye na ya ego ishogodu buru moto onye ahụ je ekurie ishogodu mee onye anything mana nwu believe Olisebuka Olisebuka buko ụmụnwaanyị ezigbo ụmụnwaanyị ka nkọ ịghọtago ezigbo ife now this lady according to complaint ife ọkọwalụ which is no normal thing na ịma no na-eme even a lot of ụmụ nwoke ka na-eme the same thing now, a lot of ụmụ nwaanyị ka na-eme the same thing now. Ishe no guy ke ewu okwu ishe no guy ke ewu especially ebe ụmụ nwaanyị nọ ụmụ nwoke ana m agwa ụnụ nwaanyị nwere ike imechasịcha nwoke ife a nwoke n'anya sị ka ọ ga-alụ ụfọdụ ụmụ nwaanyị aha kwa ga-alụ ụfọdụ ụmụ nwaanyị nwere ike idewelu gị na fridge 5 years 10 years 7 years or less nọ na ndụ adụghọ mana ndụdụ ọ ga-abọlele gị one day or the other. Wifuru ife ụmụ nwoke na-eme ụnụ pụta ije mepee nwaanyị ọfịs n'isi wolu marriage wee jide ya ọ na-ekpokọ ihe gị iwela organize onwe gị ọ na-inject ego na business gị ọ na-egota moto bi ihe n'anya o mee life ọ dụrụ soft because na ifuru nọ na alụ ọrụ na nnukwu company and n'ikekwe niile n'anya fụ na age adụgo against her amakwọ m ife age ịdụ against mmadụ mana according to ndị mmadụ si afụ ya n'ụwa ịghọtago use opportunity ya take that advantage wee baa ya ime wee na-alụ ya ọlụ Ogochukwu Afegina, good afternoon my sister. Ịghọtago i wee na-alụ ya ọlụ ụmụazị baa anyị na-alụ mgbada bende ọcha ị na-alụ ya ọlụ imepe ọfịs n'isi nwata nwaanyị na Nigeria ọ na-alụ ọlụ na hard economy anyị nọ na-alụkọta ego owelu because of no of logo n'anya na-confess the same love to her o wee wele ego niile a na-ekpokọ ego ị na-eli iwere na organize onwe gị why na mana in your dictionary ekwadoghị ịnụ that girl ekwadoghị ịnụ that woman ifa egbuona a lot of ụmụ nwoke nwụrụ anwụ today ikpote a lot of ụmụ nwoke nwụrụ anwụ today Honorable good luck Amobi, I thank you sir, I greet you. You got to go ikpote a lot of ụmụ nwoke nwụrụ anwụ today, young guys do guy and ndị gbagota n'alụ ife ahụ ife gburu ha mana ya ama ife nji wee sị na nwoke nwere ike ịzụchasịcha nwaanyị na school nwoke nwere ike ịzụchasịcha nwaanyị na school. This message is for both men and the women, but ana m focus this message more n'ebe ụmụ nwoke nọ, n'ebe ụmụ nwoke nọ. Yeah, thank you brother. N'ebe ụmụ nwoke nọ, reason mụ na nwoke nwere ike ịzụchasịcha nwaanyị na school mechasịchara nwata nwaanyị ahụ ife ahụ ọ chọlụ at the end of the day the lady nwere ike disappoint ya the guy ọ ya anụ ya. 80% of ụmụ nwoke we wave it and move on with their life. Kama na ife na-emezi ebe ụmụ nwoke nọziwo na
ọ nwata nwaanyị ọzọ ya eme itizi nwere ike ịta afụfụ ife ahụ onye ahụ merie. Etu aka na-eshe ụmụ nwoke dụ normally 80% of ụmụ nwoke or 20% or maybe 30% ndị nwewagarụ obi ọjọọ naturally n'ebe ụmụ nwoke nọ nwere ike retaliate that thing kwere izu kwere ọnwa. Note ife a na-agwa gị ịchọ kwerie iche ekwe na ife nje ekwu na this lady contacted him mụ na ya na-akpa nkata. That lady do ready to go to any extreme just to make sure that no get at this particular guy in Nawal. You got to go. That lady, in fact, who sent the gaserim a lot of screenshots and a lot of things and the Ebelumagwa. And I have to be honest with you. Oh, tell him, say no, tell him, a man and not toga. Say no, tell him, man and not toga. He play with emotion in the mother. Not very bad. Nwoke na forgive easily. Men forgive easily. They will let it go. Especially no ebe nwanyi no. Nwoke nwere ike oya forgive lu nwoke ibe that thing. Oya ni nwuru nwoke ibe that thing. Because oya feel na nwoke abialu mee ya ewu. Mana owuru he ebe nwanyi no nwoke na ane ya easily. About 80 to 70% of men we wave it. Kama no nwata nwanyi ọzọ ya batazi n'ime ndụfa ya ata afụfụ the same nwanyi ahụ melu. Because na any move imelu ya do suspicious to them. They will like to ensure that another person take her for granted. Asoko no eme ebe ụmụ nwanyi no. But 80% of ụmụ nwanyi we like to take their pound of flesh na ebe no. In some, it is not wickedness because na do easily emotionally driven. And until na fe mecha that mistake actually ime. That is when ụfọdụ n'ime ha na-abịa realize ya, hey, nefa no ka emekwo ni etu a. But a man can easily think through it and let go. Man ụfọdụ ụmụ nwaanyị ada eme ya eme. Ife na gwa na a lot of ụmụ nwoke na afụ today ịpụta ife ya oburu moto mara mma. Oyiri akwa mara mma ifu ye ife niile ahụ ifuru evidence of good living niile ahụ na afụ. Ụfọdụ n'ime ha na-awụ nwata nwaanyị do behind it. Ụfọdụ n'ime ha na-awụ nwata nwaanyị do behind it. Ka nye utu examples now ka iwe ghọta ife na-agwa ife do different ka iwe ife nji wee na sound si message ike to ụmụ nwoke. Wash ya ibe a married man and the single lady now. It will be easier for that married man to let that single lady to go and get married. So easier. But on are very difficult. A married woman a young guy in our way. He take the fact, swallow the fact, the reality that now this young guy chori genuine. On are very easy. Ụfọdụ n'ime ha can do and undo just to make sure that in as much as ụfọdụ n'ime ha na-do selfish in as much as no man on a marriage, but she will still not allow you to go to another woman. That is why inji wesi ụmụ nwoke mụrụ n'anya ụfọdụ n'ime ụmụ nwoke anyị ife gburu ha awụ nwaanyị mana ịmahụ iche na fast guy ka ewu. And I have to be honest with you. Ụfọdụ ụmụ nwoke anyị nwaanyị na-emela akwụkwọ ha esi Nigeria ebe a ruo obodo oyibo. Olu obodo oyibo the next thing ya anọwụ na nwaanyị tụpụrụ ya na street of America or ife. Ụfọdụ n'ime ha awụ as a result of ife a na-ekwu. As a result of ife a na-ekwu. Because nwata nwaanyị taba afụfụ tachasịcha afụfụ owolu because of na ọfụrụ n'anya wee kpọgota obodo oyibo. Ịgbagọtazi obodo oyibo ịchọzie ka iwolie wee mee n'ụdị na ọma ife. Ụfọdụ n'ime ha ya enewe ego ndu. Ụfọdụ ụmụ nwaanyị ya enewe ego ndu. They will swallow that nonsense from you. Establish onwe go uno go ife niile mechi ife niile o strike ya. Ụfọdụ n'ime ha ahụ n'ọnụ katara chenjie. Ụfọdụ n'ime ha awụ long accumulated grievances. Yes,
long accumulated grievances o nwere ebe ị nọ ka ọ hapụrụ mgbe ndụ ya atọba gị ụtọ mgbe akọ ya decide ya to pay you back with your own coin. So I can tell you that na about 70% of afụfụ ụfọdụ ụmụ nwoke firuru ha na-ata na their marriages even mgbe ha firuru na ha erugo time ha eji wee bido enjoy your life is a payback. Nwaanyị nwere ike idebere ihe na fridge for 20 years serve ye na your old age. In case if you don't know, nwaanyị nwere ike idebere ihe na fridge for a long time. Sụọ n'ude ishe na onwe ife ọma, sụọ n'ude ishe na ịkakwasịgo ya aka debe ya ofu ebe na onwe ife ọma. I am trying to give you examples ka i wee furizi mkpatara these young guys na live off women. Wayo nke ị na-egwu wo ụmụ agbọghọbịa baa anyị ka isi etiri ọrụ n'isi ha wolu ha na-akpalụkoso nwata nwaanyị je taba afọ ife a ha ụfọdụ ụmụ nwoke dị so wicked nke na even ụmụ nwaanyị na-alụ kashia every morning obinie like this particular lady contacted him and believe me, Isiagu this idea with about 3 guys. If I want more, no onye lili na-erige. Yes. If I want more, no onye lili na-erigo ye. Kelu ko onye lili ka esi wee erige. I am not talking about the monetary aspect of a Ghana for here. I am talking about the emotional part. The emotional part and time wasted. And time wasted. Keki yesi ene nwata nwaanyị nọ in her 28 29, he promised your marriage for like 4 years to 5 years from that 29 years old or 28 years old. He can promise your marriage. One will take on a ojena agwa mbibi for your sake. One ezute me ego na anala mono dị n'enwe for your sake. Wori enye ama no fodu nwere ike ise na amaghị ife. I nwere ike idekwu na amaghị ife. Mana amaghị ife ya ahụ ye wotaro ga abụmọnụ ihe si nwu na-ewepụta. Yes. Onwe onye ji ka ngwazie gị eziokwu, onwe onye ji love wee bụ wayo. Wife ka onye ha amaghọ. Yes. Ngwa nwa onye ji love wee bụ onye wayo. Onye betrayal trust wee bite ya the finger that fed you. So una atas na ewolu ije na-emeye ndị ọcha nke ahụ go na chiwu ka ọ dụrụ mana ọkwa ifulu iji love wee jide ụmụ nwaanyị baa anyị n'ọlụ were amasị ha ego. That is wickedness. That is wickedness of the highest order. I have to be honest with you. And a lot of ụmụ nwoke na-ata afụfịa in different stages of their life ka ha na-ata afụfịa. Yes. Yes. Ịnọkata ị na-play with emotion nwaanyị. Ị chọrọ ịnwụ. She can even pretend that not forgive go. She can even pretend. Just study her ka shock absorber nwaanyị and nke nwoke na-adụ. Container nwoke nwere ike ife nwoke level for 70 years. Nwere ike, yes, ị nwere ike fụ nwata nwaanyị ọ na marriage ha do too difficult. Yes, a woman can absorb anything for the sake of love. A woman can suffer anything. A woman can go through anything. She can go through any hardship provided no love. Nwaanyị do strong, love na weaken here. Nwaanyị do strong, ya nwaanyị siri ike asịrị na ada aga ya aga. Love na weaken here. So a woman can do anything for the sake of love. Yes. Mana ụmụ nwoke do strong naturally. Like nwoke nwere ike container nwoke nwere ike da mmiri. 30 years effort of a man nwere ike do wasted within a twinkle of an eye. That man can go through that. Do strong and go through that. That is why in USA ụfọdụ ụmụ nwoke zụrụ ụmụ nwaanyị na school today. Mecha ụmụ nwaanyị a disappoint ya ha. Ụfọdụ ụmụ nwoke a pụrụ through. Yes, I am telling you. A lot of ụmụ nwoke ye n'anya say let it go. They will move on. But nwaanyị na-esi ike. Nwaanyị nwelu the fear of God n'ime o. Ọkwa nwata nwaanyị nwelu the fear of God n'ime. The fear of God ahụ just ordinary fear of God. Ọkwa nke nwelu onye nọ na nkọ na ahụ ya nkata steady na asị forget about that. Guide ya through that process. Ewopie nke ahụ elụlụ kama ahụ 5 years ago katiri ya na fridge.
Esho woloku angwara je na bank. Don't think that you have gotten away with it. Don't think. Do you even know ki we man ka emotion ụmụ nwaanyị si ado? E man ụfọdụ ụmụ nwaanyị ndị ọcha ụmụ nwoke be anyị ji love and dating wee napụ ego nke ahụ dudu committed n'ebe nọ. Ụfọdụ na-achọgido chọrọ from obodo oyibo chọrọ bịa Nigeria. Ife ọ na-achọziri gị ahụ maka ife ọ chọrọ ka o jidere ka ị ga down. Ị ga down ọ go satisfied. A lot of young guys anyị na-ebigheri aka today. Na-ebigheri aka today. Ịma aka ebe a no. Ụfọdụ n'ime ụnụ nọ na-abụ mọnụ mmadụ ji bitterness wee bụrụ. Fan na-agwa kịta awụ ịchọ kwerie iche ekwena. Ịghọtago ịchọ kwerie jee n'obodo oyibo onwe fọrọ na na nwaanyị wepụta. Ụfọdụ n'ime ụnụ wa afụfụ nọtara nwunye ụnụ na Nigeria ebe a. Ịchọkwa kwerie iche ekwena. Ka m gwa gị eziokwu. Ụfọdụ n'ime ụmụ nwoke ife na-agwa gị nwoke ife nje akọwara gị efu etu a. Let us, this is reality now. Ịghọtago anyị pụta ebe anyị na-ekwu okwu ndị ọzọ ka anyị kwuo okwu ndị ọzọ, but this is reality now. This message na-aga both side, ụmụ nwoke na ụmụ nwaanyị, but I am telling you why I am focusing this message on ụmụ nwoke. Ụfọdụ n'ime ụmụ nwoke the reason kpatara nwunye gị ahụ ịma na Nigeria ji wee bịa na UK, bịa na America, bịa n'obodo oyibo ebe ahụ ọ mazi na onwe right wee gbawara gị film ọ afụfụ ịtarịa na Nigeria. Onya ka m gbara na nwaanyị nwere ike inewegu ndụ for 10 years tie mmọnwụ na the 12 year. Nwaanyị nwere ike inewegu ndụ for 15 years tie mmọnwụ na the 20th year. Nwaanyị nwere ike inewegu ndụ for 30 years tie mmọnwụ na your old age. Ife niile ahụ reward ife imelu imekọtalụ mgbe nwanụ ka o newegu ndụ. They are good at inewegu ndụ. They are good at giving a good payback. If I na-asị na serve mmadụ na kama na adụ mma ịserve wen code. Ụmụ nwaanyị wụ expert na ịserve kama wen code. Nwoke nwere ike were iwe ọnụnụ ọkụ payback ụmụ nwoke na-ada awụwanụ, mana nke ụmụ nwaanyị na-adụ code and smooth and in a more disguised way. You can lay your hand anywhere. Lot of ụmụ nwoke na awụyala today. Root ala has n'ife a na-agbaghị. Lot of ụmụ nwoke to go frustrated today. Nwehu die gị nwere ike inye ete ego aha dị n'aka. Wo revenge aka ha na or revenge enyeru ha enye ka ọnwụ. A lot of ụmụ nwoke that can barely stay in marriages today. Ụfọdụ afụfụ aka ha ka na-ata. A lot of ụmụ nwoke nọ n'obodo oyibo ebe akwa my wife has done this, my wife have done this. Wa afụfụ aka fa na-ata. Unu ejizi na ụmụ nwaanyị nọ na working class wuru ha na-emele ọfịs ebe unu na-enweta ego. Ewuru fine boy je echi ife ya alụ. Ọ wuruzie na ịchọrọ na waya na ịchọrọ igwu ya egwu je gbute ndị ọcha. Iwuru nwoke filu na ewu fine boy. Eyizi na fine boy ya were egwu ụmụ nwaanyị be anyị wayo. Ịchọgodi ide anapụ, ịchọgodi ide eme onwedoro ife dị iche na agụ na mmadụ na-emele ọfụ nkịtị. Unu ewebataghị marriage. Because no man at the moment you about a marriage. No, you will even know where you Nyakunu jeme ha abubata marriage. O nwere ife na-aza na gụ na mmadụ na-eme oyi fu onwe ụnụ n'anya na-emele oyi unu commit bụ onwe ụnụ with that word marriage. Ịghọtago unu megodie 5 years break ye ha sị na ada ekpe ikpe oyi ekpe na ife ọbụla enyeru na oyi na ana, but not when you are intentionally taking advantage of somebody maka na ịma na ọfụrụ n'anya, maka na ịma na onweghị ife ịgwalụ ihe oyi ewolu. A lot of ụmụ okorobịa baa ya ife oyiri agbada oyiri chu chanchan obulu Mercedes GLK ụfọdụ n'ime fa enwere ife fa na-alụ moto niile ahụ na-afụ na akwa niile ahụ na-afụ ụmụ nwaanyị nọcha na nnukwu office na bank, ụmụ nwaanyị nọcha na nnukwu offices in financial sectors and both ụfọdụ companies a ụfọdụ ụmụ nwaanyị na-alụ na Dangote, ụfọdụ ụmụ nwaanyị nwecha ụfọdụ sef nwata nwaanyị nọ n'ime afịa, yes, na-enye ya ego ji ebi that soft life in ịma for the sake that na onye ahụ die na emecha na ha na-abụghị ebi di na nwunye ọ na-invest ego n'isi nwere ife ahụ fushi ụnụ na-abụ ka ọ na-work. Ị na-eri ericha ijezie ofu nwata nwaanyị nọsọ nwa ya monkey the work baboon the chop. Yes, nke ụmụ nwoke na nwoke suppose duru na nwoke ya ewere ife na-enye nwaanyị. When it happened the other way around, that is love. Yes,
Nwoke can give you money for so many reasons. A man can be showering you with gift. So go wedding. Yes. A man can be showering you with gift. So go wedding. A man can pay your school fees. So go wedding. Even though no one for them nwoke, I hope no ya dey differentiate nwefa. Ko no gari misunderstand them. O nwere ụmụ nwoke genuinely offer wonanya and ọ chọrọ ịzụ na akwụkwọ ọzọ na akwụkwọ ka ọ wụrụ nwunye. I have talked about this particular one mgbe e kwuru maka nke Max Michael. I talked about that. I specifically talked to women that time. But this one, and I'm joining these two messages now, but I am focusing it more on ụmụ nwoke anyị. Ka ị mara ife gburugo. Ka ị mara ife na arịa. Ka ị mara ife na arịa. Nwoke woji ife nye nwaanyị dugodo natural. Ịghọtago na according to omenala bae ka m kwuo ka Matthias, according to omenala bae emege no nwoke ya wo the provider. So in other words, nwoke woji ife nye nwaanyị ahene mana ebe o wuzi nwaanyị na-enye genye if you see na that woman e deserve her everything mmadụ nwere ike deserve in this life. Ịghọtago o wee wụlọ ọfịs ka ise etiri n'isi ihe ị na-eri ya ọfịs ị na-eri ya ọfịs ị na-atụrụ ya ụga ị na-atụrụ ya ụga ị na-atụrụ ya ụga. Ụfọdụ ụmụ nwoke jebere obodo oyibo atata ọ nwaanyị na-arụ ọrụ na trade fair ọ nwaanyị na-arụ ọrụ n'ofu bank ka ị dọdoro megide ife ba ya megide ife ba ya megide ife ba ya ọ gbachakọrọ ego gbalụ ma mbibi wee zijego obodo oyibo ịrụzie obodo oyibo ebe ahụ dọmpụọ ya jezie n'ụlọ ọzọ nke ahụ ịnụjezi ịkpọrọkwazie nke ahụ kpọta obodo oyibo nke ahụ gbapụkwa nọchie ebe ọzọ ife zụtara ya ọ kama of ife imerụ wife asavụrụ uko. Yes, because na ebe ahụ ijere ụmụ nwata nwaanyị wụ na ijeri ya si therefore ọ nwata nwaanyị sepụkwa ọnụ n'ala ebe ahụ ijere. So carry your cross ọ ife imerụ ka mmadụ mechighalụ. What about the man that married Sharon Oja? Do you know why his marriage are not lasting? I'm just saying. I don't know, but I am telling you generally based on what I have seen. Because Bobble na ngwa so many things this lady na-ekwusi n'ọnụ ọ chọrọ ime this guy. And let me tell you, this guy anugo nwanyị and this guy mere wedding na January. This guy nwunye ye that lady ọnụlụ adụghị ime amụghị how many months because na ime that lady nwunye ya ha elugo ọmụmụ. Ịghọtara nwunye ya kịta ime ye eluwe na ọmụmụ. Now she is battling with the reality of seeing that baby come. Yeah, she is battling with the reality of if this guy will enjoy the joy of fatherhood. That is now her biggest tormentor. The thing we've now torment here. For no matter how long I've been trying to speak to her, even this evening again, I will also call her this evening. I have been trying to do follow up on her since you do a report or mefa. Can we do show no meho anything do out of discussion nine muna anyway. Can we do show no meho anything do ordinary, extraordinary. Okay, what I go? That is to show you how far a woman can go. Don't ask me how she is going to take her pound of flesh. That lady who because no follow to I see a woku ife basalo Zion ife basalo ka. How am a pastor? Man of late to see handle this program. O we decide there could be confide there in me. Obulu no nyemwelu ko si where to go jeba that 10. It is case slow. And let me tell you, but this lady get an 1 million or 1.5 million. That na me can bring that guy down. She will not argue needs that money. It will a lot of the mothers were today. Or one anchokwale. And when you get Bukwali wayo, they born a short revenge. Mana ye bugude wayaho, daitanaka. It's bonye yeriaka we perfect your plan here. You gotta go. So some of us, if I may not know what, the first person age cause all that thing when you save life, my onyahu,
ịmaghị onye a mana o nwere ike wụrụ the right person eje kọsalụ that thing onye sevulugo onye sevulu everybody mana the first person akọsalụ that thing wụrụ onye ọjọọ the first person akọsalụ that thing wụrụ ajọ mmadụ otilo what so the second person akọsalụ ya kwuo the same thing the first person kwuru otilo it is finished. Obi the lady do so bitter na so in revenge. She want to take revenge on this guy, and she want to take revenge on this guy anyhow. She can, the only thing according to her yenye joy ketawo no for that guy no na constant pain. Umu nwoke unu na take risk whatever thing na enye ụfọdụ ụmụ nwoke mora ha ji eji ụmụ nwaanyị egwu obi na akakwa unu whatever thing na-enye ụfọdụ ụmụ nwoke mora ha ji eji ụmụ nwaanyị baa ya egwu nwaanyị onye ọcha nwere ike igwugorie wayo 80% ọka nọrọkwa na 90% na-achọkwara ife ọka ya emerụ ịghọtago mmadụ na-agwagodu ihe na n'ọkụ wayo ka a na-egwu ọ ka nọ onye nwekwara ike na-ekweta nọrọkwa ebe ahụ na-anapụkwa ya ego etu aka ụbụrụ ụfọdụ ndị ọcha si wee do mana ọ bụrụ ụmụ nwaanyị baa Maximus Patrick esiri but our girls are very wicked, they don't practice love. Ha weziokwu ikwukwara ya nwere lot of ụmụ nwaanyị do wicked, ụfọdụ n'ime ha atọ go to Rose girls ịghọtago, ụfọdụ n'ime ha atọ go to Rose girls, but I believe in that in this life I know na ụmụ nwoke enwe more responsible men out there. I enwe much more responsible women out there. I'm telling you this and I'm being real when I work here. Enwe 50% of responsible men not out there. I enwe 80% of responsible women not out there. Yes. I can explain no nature no siri ike water. Water go. Yes. A lot of 80% of women today do irresponsible because of just a little percentage of irresponsible men in our society. And I am not trying to justify the actions of Omumanya. I am not trying to do that because of Omumanya, but I'm trying to tell you to shock absorb about genders. A man will ike ime nwoke ife etu a nwoke asho react nwoke nwere ike bam gba ife a na-eme, but olu ha na that action part onya ka nji wee sego na nwata nwoke ọbụna decide ife o ya emerume ihe, there is 80% possibility na that nwata nwoke nwewagala obi ọjọọ naturally. Yes, ụmụ nwoke nwewagala obi ọjọọ naturally. On a normal nwoke na plan chi ife o ya eme napuo shie ya etu apụta ọfụ na ife awụ ọtụ ha unless no nke nwere obi ọjọọ naturally. Nke nwere obi ọjọọ naturally will not even think twice wee ife o ya eme. Mana ụmụ nwaanyị nwere ike ntụ ahụ emotion ya ahụ na kama nwetahozi ife a oke na anya majority of ụmụ nwaanyị igburu iji love we destroy their life. Ụfọdụ n'ime ha their thought na awụ kama onye nwetazi ife a kama o destroy ya that time, kama onye nweta ife a kama o mebie ya, kama onwe ozi onye ya nweta ya. Ana Attire na Nigerian movie chene egwuregwu. Yes, ana Attire na movie chene egwuregwu. Love wo the worst thing ihe eji weri mmadụ, ihe eji wegbu mmadụ wayo. Woso na ebe ụmụ nwaanyị nọ. Ife nji make reference to ụmụ nwaanyị ụna ka ị na-eme nwaanyị a lot of things at that stake. Unlike ebe nwoke nọ. Yes, ka ị na-eme nwaanyị the most precious thing here eji egwu in their life, which is their time. Yes, nwaanyị eji egwu onye ọhụrụ na mmerụ nwaanyị ji wee nọrọ ọwụrụ na ngụ nwoke wurizi mkpatarụ nwaanyị ji wee nọfe eji ahụ, especially mgbe ọ ma nọ na ebe ọdụ attractive to men. Ụmụ nwoke na-abịa o were atọ ụmụ nwoke niile ahụ down for your sake.
more so ebe ọ na-eti time and resources na ebe ị nọ. Onye gbara ụgwọ no forgive gogo je gwa onye a na mụnwa wezugosiri no na ife ọ na-atụ ga 100%. Even ụfọdụ n'ime ha nwere the fear of God n'ime ha, we still pay you back no for opportunity. Je dee ya na akwụkwọ. So even jagbaghị ya ụka continue na device more means echi niile sef gwa na mmaghị swallow shovel ka o je gbata mbibi nye maka ụfọdụ ahụ na onwere ya enwe. Ụfọdụ ụmụ nwoke ezuo n'ohi ụfọdụ ụmụ nwaanyị ezuo n'ego ọga ha ebe ha na-alụ kashia today were enye nwoke ọfụrụ n'anya. Nwoke ahụ abandonụrụ ya today. You think that na no ya forgive you. Onwekwa nwa dibia ijeru na nke omewe abrakata abra mecha abrakata abra wee gwa na okechie na nwaanyị ahụ anya na nwaanyị ahụ ọfụgodogo oke na-esi ya emeka the play ka m gwara oge kelafa this guy nke Enugu nwere golo when money the friends go there, when money no the friends go nke gụrụ egwu a wee gụọ maka mgbe one man disappointed one lady maka ịnụ ya anụ wee luo mgbe o je yocha ya mgbagharụ the lady wee gwa na ọgbagharụ gị o wee luo mgbe ha na-achọ ime wedding the guy wee wolu ime cake wee nye the lady wee je wolu ọtapịapịa wee tii na keki ya wee gbusịa ndị bịa oge agụrụ ya n'egwu iche na ọ ya eme ịmanụ na ife ahụ agụrụ n'egwu ahụ ya eme woli ime keki o woli isi nni nye nwata nwaanyị ahụ ilichala ego abandon ya na ya anụ onye ka nje focus na nke nwaanyị time na-aga ịghọtago nwaanyị time Krista nwa adekwu eko wee wuru so many men nọ n'ife mgbu today because of ife a na-ekwu but ịmara ife iji wee nọrụ n'ife mgbu na ọ bụrụ so resources that lady ka ị na-waste time ya years ya ka ị wastere. How can you waste 7 years 10 years or 8 years of a lady's years n'ụwa? You will think that you can go scot free. Ọ bụrụgodo na that lady forgive godo, nation will not forgive you. Say no more gwarago. Ọ bụrụgodo na that lady mecha eventually forgive you, nation will never forgive you. Yes, nation will never forgive you. If oda na ebe ejeru n'ụlọ ụka na-eme Thanksgiving na nwoke do 50 years nọrọ nwaanyị. If oda na ebe a na-akpọ a miracle na nwoke do 60 years nọrọ nwaanyị. If oda na ebe a na-akpọ a miracle na nwoke do 70 years nọrọ nwaanyị. Why o ji eme nwaanyị do 30 years or nwaanyị do 35 years nụọ di ọdụka ya sị na miracle a dị eme wife mere. Why you do like that? Nyaki ya kpachala anya intentionally waste ya 7 years 5 years out of age nwanyi nọrụkwa n'enwe na-eri ya ego n'enwe na-egwu wayo n'enwe ịmakwu na wayo ka ị na-egwu ịmakwu na ịchọghị ịnụ ya hapụ maka akụkọ niile a na-akọzi my mama say na like ho ndị be anyị kwuru na ndị be anyị na ndị ụmụ ojii ha anọ na-asị na ndị Nnewi na ndị ọka etiti ha anọ ife niile ahụ nonsense ka ọwụ. Onye ọwụna nọ na nkọ na-agwa na ife ahụ imerụ iwu ahụ na ya anụ onye ọwụ iwu ahụ na ya anụ onye ọwụ. They play I am telling you they play. Wolunu fuchu unu na-egwu ụmụ nwoke ma na ụmụ nwoke so na ndị bichasịchara careless lifestyle nya ka ihe ewolu ndụ na-egwu ịmụkwụ na nwoke jeru rie ego nwoke ibe ye na-eke nkwụcha mana nwoke gburu nwaanyị wayo na aduluzu debe na this one agago makuna that is the area ebe ụmụ nwoke na-adọkarịcha comfortable. Enjoy yourself. Must I marry him? Must I marry you? I mean, enjoy nwoke ahụ so must I marry her? Is marriage by force. Is marriage by force. The first year is marriage by force. The second year is marriage by force. The third year is marriage by force. The fourth year is marriage by force. The fifth year is marriage by force. The 6th year, 7th year, ụfọdụ 8th year, ụfọdụ 9 year, ụfọdụ na-do wicked 10 years. People teaching in a cool story, and you think that people can just swallow that. Even a lot of nwaanyị ya food today, so na ha was it na ha in their late 30s, late 40s. Emo nwoke if I had do bitad.
ife ya ụfọdụ n'ime ha na-ata ego iche na ịga ụfọdụ n'ime ha na-ata wụnọ na n'obi obi ọjọọ especially ọfụ nwoke etu a nwa obere ife nwoke nwere ike ime ọdụ mbịarị bụrụ ọdụ nyafịa nwoke ahụ ọ kwuru rie ya ese na ọdụ wiked na ọ na-eri ya n'onwe ya ma nọ ife agenda like umerie ka ọ ka na-achọ ka o live with the reality of ife ahụ nwoke merie ọgọ were abi thank you ịghọtago so they play were emotion ụmụ nwoke ife ma na-eme nwanne m nwaanyị blọọgụ pụọ ife ma na-eme nwanne m nwaanyị blọọgụ pụọ I am still waiting ewepụ na mood busy achọrọ m ịkpọ that guy mana ama nnọọ ya abakwo mba na mkpọ ya ama na mkpọ ya ọbara m mba ama na mkpọ ya ọgọọ m iyi ama na mkpọ ya na o nweghị ife ọya agwa m ama na mkpọ ya na fon nọọ ya akpọ ngwu m arapa I know na onweghị afọ ya akpọ m na mkpọ ya but I will still call him anyway. The reason m meji wee kpọ ya ka m wee gwa do the needful m na-agwa gị I don't care how you will do it. Ọ kpatara nkụ ahụ siri ngwere bịara ya ụgwọ ndị m kpatalụ ngwere bịara m ụgwọ so nke ị kpatalụ ngwere ya bịara ụgwọ because if email intentionally there is no way nwoke wu onye Igbo ya eji jide nwaanyị wu onye Igbo n'ọlụ. Yes, nwaanyị je gbalụ mbibi n'isi ihu nwata nwaanyị je gbalụ mbibi n'isi ihu je gbalụ mbibi ego ha ka isi na-ahụ na mbe n'ebe niile na-ahụ nya chọtie ewu wolu payslip eji akwụ ya ụgwọ chọtie ewu na so many things imechi ife niile ahụ. No, Alex Ogwa, I will do it anyway. I will reach out to him. Mana ife kpatalụ na me reach go out to him all this while na mana ndị mmadụ na-ekwu na m nwere onye ike enwere m ike ịkpọ ya ka m esi wee kwuo okwu o nwere ike misunderstand ya my tone and if so I really want to take my time. Let me ka m butusha the lady atra ibu na m ka mmalụ na o nwere ike ịbatanwu na Facebook program ọ ya bata with the face ye ka ọ bịa share experience ye ka a lot of people wee ghọta ka ọ bịa share experience ye ka a lot of people wee ghọta and ka m gwakwa eziokwu ngwa nwata nwaanyị ka na-eme ịpụ ije zuru ohi je nye nwoke ịpụ ije mee nke a je nwoke ka m gwakwa eziokwu nwoke ije zute ego ọgaghị pandọma na isuru ife ahụ ezu iwere ebianye ọyarịa like echi niile ka o jenụrụ onye ohi debe n'ụlọ then ngụnwa nwoke debere ahụ ọngụ dịrị ego ji ezu ohi reward ụgwọ ohi ahụ o zuru ngụ ya kwue mana ndụ mana ọnwụ. I'm telling you ịchọkwere iche ekwe na ịchọkwa ka ejekwuwe ọngụ dịrị enye ji ezu ohi ọwụ tata ọwụ obere nwa na-agba ife ọya eme but ịma oke ngwa ihe agwa n'onye a gụ na ya anọghọ in love na aha eme love ihe agwa nne ji ezute ego nye m jee gwa ya like that now mana ịma na love wu etu ịma na love karịrị ọgwụ ụmụ nwa dibịa na-agwọba anyị ịma na love karịrị ekwu ekwe ịma na love karịrị touch and follow maka na ma nwoke nọ na love ma nwaanyị nọ na love a lot of things ha na-eme for love do unspeakable. So love so n'ọgwụ karịrị ọgwụ ị nwere ike iji wee subdue mmadụ onye ahụ na-emezi ka onye amaghị ife. All love ka mmadụ ji wee jụ nne na nna eju ụmụnne niile. All love ka mmadụ ji wee jụ family gbafuo sinsi. All love mere na ụfọdụ ndị na obodo oyibo taa fada anatazi anata. Ịghọtago, a lot of people na-eme so many things today due to heartbreak. Heartbreak turn a lot of men and women today into monsters. Ife behavior ụfọdụ ụmụ nwoke na ụfọdụ ụmụ nwaanyị today wo as a result of outcome of ife ha experience in their love story. When they tell you their love story, you will see why a lot of people are behaving in the manner they are behaving. If I have lover, that is not their true nature. Yes, that is, thank you, Alex. I will marry you. It is still the oldest format ejeri ma nwoke ma nwaanyị ego today. You want to go?
it is still the oldest format. Akajiye eri ma nwoke ma nwanyi today. I will marry you. Akajiye eri ma nwoke ma nwanyi today. But the question is Odumma. Oje kosalo. Oje kosalo mmadu. Oje kosalo mmadu. Sorry, a minute. Oje kosari mmadu. Onye nwe na alụ similar experience ahụ nwelu. Treat golie etu ahụ o si wee treat ye. Ọwụrụ problem. Onye ahụ agwa etu o si wee sọtụ nke ye. Osikwa etu ahụ sọtụ ọgụ. Yes. Osikwa etu ahụ sọtụ your own problem. So, I will still engage that guy. But I'm a no ya balumumba. And the man or balumumba na mwa wezuga. How may hold to kebe shilum? Hey, what I go? So I can take your time before I call him. Call ya war bamba. Can we with that spirit? He can't won't ne engage ye. Hey, what I go? Maka wolu kezugo si me boya keta. Onwe ike bamba mo go mufi mo bo mufu afa nwe ko si wedo. Ekopu mbawa. And then we make a bawamba or for the way they bachaziemba. It decides to see through that lady where go see her. But no, I just decide I can use so that we reach out to a lot of men do lost in that kind of effect. A lot of whom work name do too much. A lot of whom work name this thing do too much. Ejihungeba in any kind of relationship, echoreba no waga. Ewatana. Ejihungu eba, but provided ne haba into it genuinely. Echogodu no in a relationship with only do 50 years, with only do 70 years. I don't care. Provided na intention do show na intention no one ijuene mention that word love, not genuine. Ewatago. How come you maka ndị ha na ndị ọcha na-eme echogo na ndị ọcha na-eme after all ọwụ na-ejidewe na nke ahụ enwego nke ahụ na crime and ama ka mana na-ekwu maka nke anyị mana onwero na so many places ekpegoro ikpe physically by na onwe ife ekpetara ya ịghọtago onwe ife ekpetara ya na nke ndị ọcha doro anya na onwe ka esi wee jidewu na ama na onwere iwu do nke ahụ awụrụ na crime mana this particular one aka na-eme ụmụ nwaanyị bayi today ụfọdụ nwoke na-emechasịcha na scot free. Ụmụ nwoke, let us put an end to it. A lot of ụmụ nwoke na-akpụgo ana 6 feet because of this thing na agwa mana ụfọdụ ndị ka nọ ndụ achọghọ all the very easy nwaanyị imeghi ife ọjọọ. All the very easy nwata nwaanyị imeghi ife ọjọọ. Nwata nwaanyị dụkwa determined imeghi ife ọjọọ ya emeghi ife ọjọọ 100%. Ya napunie ịghọtago ya napunie because onwe ife wechachara nwaanyị iwe ka onye westere years ye he west self for 4 years. That is why he no do self in a relationship with nwaanyị because ọ dụrụ nwaanyị izi na nwaanyị go na enogo na relationship 2 years 3 years eburu na n'obi no eventually that it will lead to marriage. Ịghọtago so ọ bụrụ na go na nwaanyị nọ na relationship 2 years 3 years e malụ na ya mana ifa no ye lead and believe me all of ya da turn men down because of you. Ina shigba na ịmahụ ina shigba nke ịmahụ onya ka nji wee gwa na enwe at least 50 or 60% of responsible men na enwe more responsible women out there. Ọ bụrụ na
relationship in no 2 years, 3 years. That relationship I lead to somewhere. Why can't you be real enough to face reality? Yes. Why can't you deposit that time and the energy somewhere else? No nation he do mischievous. More so, Owulebe Emana nwata nwanyị a na-eweta ego na-enye gị, ị na-anaghị ego na-enye gị, ị na-anaghị ego na-enye gị. Ụfọdụ eje na-atụrụ ụmụnne ha ụga, ụfọdụ eje na-atụrụ nna ha ụga. Na-atụrụ ha ụga. And ka iwefukwa ka ụfọdụ ụmụ nwoke a si adụ so blind o. Ị mana ụfọdụ na-anụchakwa nwaanyị o, chigakwa n'azụ. Jekwa na-edinekwa nke ni ha disappointed o. Onye ka njisi ụnọ a lot of ụmụ nwoke amaghị ife gburu ha. Ije posta a lot of ụmụ nwoke nwụrụ anwụ na nini today. Ejuo ha ife gburu ha agbaghị. Ụfọdụ na-emecha jee chigakwa back to efere ha jụrụ ajụ. Ọ nabataghị maka ọ ya nabataghị because i waste go time ya imego ya ọdụ hopeless, imego life ya life ya turn upside down. So ishigata possibility no ya ala ma itego na ọ wụrụ nke chọrọ inye pay back, possibility no ya ala ma itego ịnọkata ife onye ọwa si na-enwere total organ collapse. Ya ma no ife olili gradually, no ife olili gradually, na ife olili gradually gburu ya. Ịghọtago? Ụfọdụ self ejezie measure autopsy, another person enwe ife omere ata afụfụ result of that autopsy. Why na nyanwa ma? Ụfọdụ self onye aha ni obi ebe o ni decide gị end ndụ ya. On you be self jebute ọrịa nwere ka o si wee dụ ma bịa big ọrịa ka o wee punish you and your family. Iwe wori ewe jekwa bi ihe nwata nwaanyị dị innocent nọ n'ụlọ, bikwa ya ụmụazị dị innocent bịara ụwa. Na-ekwu ya nya na-efe ụfọdụ ụmụ nwoke ibe anyị efe n'anya. Ịghọtago? Ọkwa okolobịa ka anyị ụmụ okolobịa onweghọ si ebe ụmụ ọ bụrụ na ịma na ife agụ na that lady na-emeketa na ịdọ genuine na ego ka iji ya napịa, sikwa ebe ahụ gbafuo. Si ebe ahụ gbafuo. Sikwa ebe ahụ gbafuo. Si ebe ahụ gbafuo maka echi niile ka ị ghara isikwo na ezuga agwahọ, ka ị ghara isikwo na ezuga agwahọ. Mana ebe nwata nwaanyị gwara na nwunye dị gaghị adụ ime ọnwa olulu, that na her greatest misery ya wo to see nwa ahụ ka nwa ahụ pụtara ụwa. That guy enwe aṅụrị maka nwa ahụ. And onye na-ekwu ife ahụ because of onye ka njekwu maka inwe egwu Chineke. Ịma na inwe egwu Chineke a na-eti mmadụ, na-eme mmadụ onye ahụ enwe conscience n'ime. Conscience wo na mmadụ chọrọ ime gị ife ọjọọ, nọkata think ya twice. It matters a lot. And believe me, that lady nwere ike ọ wụrụ na osi na family ebe a zụrụ ya azụ ọfụma. Maka ọ wụrụ ndị a na-eji whisky nkwụ ọkụ aṅụnwụ ọnụ na ndị a na-esi anwụrụ na-esesi chicha ka o ji ekpesa alụ this thing. Ha agaghị dị ya ọfụma na ha agaghị dị ya ọfụma, then you go collect. Ha ya agaghị dị ya ọfụma. Ha ya agaghị dị ya ọfụma. Yes, they will guide her well. Yeah. Going back to our root must start from being truthful to ourselves and to others. Brotherhood, make your intentions clear from the onset. Exactly. Obolo nema ngwa wopu onunu. Wopu onunu. Iwopu onunu. Onwere ụfọdụ ife ya na ya. O ya ga to the extreme inye. But onwekwa ife o ya de enyewu no love lo. Man iwopu onunu. Onwere ụfọdụ commitment o ya bane for your sake. Ni iwopu onunu. Damage ha na nso. Mana the moment igbalu nwaanyị na ya no ye
especially ndị na-eme ife a na-amụ ife. Ka m gwazie gị eziokwu, ndị na-eme ife a na-amụ ife. Ife ha na-eme ewu ha na-enwe nwaanyị ha ejekwulu ọnọdụ ka ịfụ ụfọdụ ụmụ nwaanyị a dụka ya sị na agwakwana ngụ amụkwa m ife wu eji ịga na nwaanyị o. Because to me anybody can get married at any time. Bụsị ọ na-ime itiri nwoke ya sị na ebe a ka ọ ya nwee onye sịrị na ọ chọrọ nke stretch mark juru ahụ nwere nwoke ya gba ọnọ nke stretch mark juru ahụ wife ọ chọrọ. Onye sịrị na ọ chọrọ nke ha etu a nwere nwoke ya gba ọnọ chọrọ nke karịrị nke ha etu a. Ịghọtago etu a ka different choices. Nwee nwoke ya apụtasịrị na ife ọ chọrọ ịnụ nwaanyị dị matured na ọ chọrọ ịnụ nwata na ọ chọrọ ịnụ nwaanyị dị matured. Efu ya ọ chọba ndị dị 28, 29, 30, 32, 35. Ịghọtago ọ ife nwa believe. But ife nna agwa gị ụwụ na ndị na-eme ife a na-ada arụrụ ana na-ejekwa ụmụ nwaanyị ha firuru na ha adụgo advance na age na ha anụgo ụdị ndị aka fa na-eje jide n'ọlụ maka owolu ha mara eji ya jide n'ọlụ nke ahụ emebezie everything do possible ka o wee fụ na ọ na-eplizi gị. Ịma na ọlụ adụgo set. Ịma na ọlụ adụgo set. Ịma na ọlụ adụgo set. Ịghọtago? Ife nna gwa gị ife a ife nna gwa gị ife a jeluka ife nna gwa gị ka m hapụ ije na that area ka m hapụ ije na that area because na that area we ife neediri na you treat it differently as a I will say try and see how I can convince that lady, but personally I think na ọ bụrụ na o decide ya to come on a live broadcast or ye gosi ihu ka okwu ka ifewu na mmadụ na-agbawa okwu na phone akwa na-agbawu ya agbawu ka ifewu na mmadụ na-agbawa okwu na phone akwa na-agbawu ya agbawu ọ na-edi na inye ụmụnne ya ife sọsọ ka o wee nye gị. Yes, ụmụnne sef turn way against her. Ụmụnne sef were because of you turn way against her. Si na ọsọsọ ngụ uwe onye ọma otu ngụ ahụ a na-ekwu na ọsọ uwe onye ọma disappoint ya at the last minute. Ife chọrọ ụwụ ka o je chọọ sniper nwụọ ka ọ nwụọ ma ọ ife chọrọ ụwụ ịnọkata ịnụ na mmadụ je n'elu Third Mainland Bridge si n'elu ebe a gbakpuo n'ime mmiri. Ịnọkata ịnụ na mmadụ jere makpuo n'ilo ebe trailer na-agba. Iche na ife kpatara onye ahụ ji wee mefe ahụ because of hardship. Ịma na hardship emotional trauma na-ebu people faster than even hardship by ya. Ka m gwasị eziokwu onye nọ n'ịfụnanya nwere ike endure any level of hardship. Onya ka iji afụ ụmụ nwaanyị akachi obi taba afụfụ with nwoke. Ịghọtago ife o ji ata afụfụ with nwoke ụna sọsọ ịfụnanya ahụ go na ya na confess onwe unu juru ya afọ ọhawa afụfụ ahụ go na ya na-ata. A lady from n'anya can decide to suffer, can decide to go through hell with you. Event has shown it. Yes, event has shown it. You what na? So a lot of ụda ifuru ndị mmadụ na-akwụ, a lot of ọ na-emekwa ụmụ nwoke ọ na-emekwa ụmụ nwoke maka ịnọkata ịnụ na nwoke nwere nnukwute ego tekele ndụ just like nke a ifuru mere ụbọchị a agụrụ profile mmadụ udo anya na onye a na-esuwe emu in millions. Ọwụ na mmadụ na-esuwe emu in millions keluzi ife karịrị ego ahụ onwelu. Ụfọdụ emotional trauma ka ha na pass through. They have not yet come to the reality that na the very
one thing matter most to him or her in this whole wide world, no lose gay more so to another person. On a do painful. On ya kijafo, mado di nwanyi ya ni nwudie easy. Yeah, she can get over because no man onya go. Ebe nsogbu na ha na-adọ knowing the fact that n'onye ahụ efuru n'anya is smiling in the arms of another person. Onya na ka afụfụ na onye ahụ nwụọ, they can easily be forgotten na onye ahụ nwụọ and enwezi memories, knowing that na you are still there with that memory, not with another person. Ịghọtana? But ịlụzu onye ahụ iwefu na afụfụ niile talụ maka onye a ọpụnife niile imerụ maka onye a. No one prefer another person amaho anything about present status here to ngwa tarafufu niile. Ifa na ebunde ayenweni mind imegi ife ọjọọ. Ụfọdụ n'ime ha cannot stand it. Ha na nwanwu. Ụfọdụ na-eji aka ha gbuo onwe ha. Ụfọdụ na-eji aka ha gbuo onwe ha. Na ọwụrụ onye fụrụ anya enough that na ọ chọghị imegi ife ọjọọ. Ụfọdụ na-eji anya aka ha gbuo onwe ha ifụkwa na ọbala adugo n'aka. Kwema a lot of ụmụ nwoke today na ọbala adụ n'aka. And the mother abịakwa na nsị m ezugo niile focus is this teaching ka so na ebe ụmụ nwoke nọ. Agbago ngona ma nwaanyị na-eje eri nwoke, because the truth ụnụ ụfọdụ ụmụ nwaanyị na-ejekwa eri ụmụ nwoke ego do too much. Ịmakwa na o nwere ife ịchọrọ n'ebe onye anọ, mana ilukwa it is guys kwa in this hard economy. Ịma na ife siri ike ijekwa na-eri mmadụ ego. Ịghọtana? Ife na na-emezi ndị ọcha, a na-emezi elu ka ba ya, mana ife nke a ji wee John ji wee na-eti mkpu maka ya na ife awụ ife obi. It has something to do with emotion. Emotion mmadụ miscalculate ha, that person can do and undo. A lot of people enye poison today. Ndị nyere ha poison ha awụlụ na ha think through that situation for a second time. Ha nwere ike let ya go. Like ọ bụrụ na ha kwelu think through that January ife ahụ mere, ụfọdụ ndị aka ya dụ ndụ today. But if you want to do with emotion, na-emeghị ka na imeghi ife dị etu a, it will end. Mgbe imechakwara ife ahụ ịfụ na na-edugo saddled with two things na-ehi itigu, which is na igbugo mmadụ nyana na ife n'iji wee gbu mmadụ na ife na-erughị aka. And ikekwe na ọgwụkwọ na ịnọ ndụ n'ọlụ yọba chigu na chigu nwere ike wụtarịghị nke karịrị nke ahụ, na Chineke nwere ike wụtarịghị onye yari ada worship ziga etu ahụ isi worship onye nke ni nwere ike Chineke wụtarịghị onye ya ada worship ziga worship etu ahụ isi worship onye nke ni. Ịma na n'ọfọlọgo ka ije na alụsị je weta gị yenye. Ọ na-emekwa na friendship anyị na-eme. O nwere a friend ị nwere ike ime a kind of commitment ebe ọ nọ, ịpụta echi niile o disappoint ya. Ụfọdụ ndị ahụ hapụgo, ụfọdụ ndị enwere ike ịhapụgo. Ịghọtago? If I contribute to a lot of afụfụ so many of us na-ata in this life today. So ọ bụrụ na ịmara ya ka ọ ya wonwe ife na-eme ịmara area ebe amụnwa adịghị perfect, ana m commit ya nke mana ana m anọkọta nwee moment of reflect on so many things, even the ones you cannot change, but at least you might go na this damage I do go there. And I have to be honest with you. Obolo na not today or no one ka ije emelu your CBN or no one ka ije emere fa. Imalo ni inweho genuine intention ebe nya nwata nwanyi no. Can you kindly quit that game now that is too early? Can you kindly quit that game now that it is too early? What I go? Nwanyi na-emeru gị ife niile just to sustain your love. Nwelu sense of entitlement n'ime ihe. Onwe ya ọdọ wrong. I have to be honest with you. For so many of you ya dekwu, or because ni na-emeru mefa, or because ni na-emeru mefa, and so what? And so what? To he whom much is given, much is expected. To he whom much is given, much is also expected. So that sense of entitlement must be there. There is nothing you can do about it. It must be there. If you do the one, a mahifunya na pass through
to be providing that particular thing they enjoy. So you don't even have the right to question the sense of entitlement. Do you know what that person is passing through? A man will follow, they live with the guilt of Nahas Zuloyi for your sake. Do you know? Do you know? Ngonga say for one, if that guy in a pass through, will water a guy on a enjoy. They were only in a way. Then Ngonga Woke, if a matamani are subject your way to, further now subject your way to the highest humiliation and ridicule, just to make sure that you don't pass through the same thing. They paid price. They committed themselves to a sacrifice you don't know of, just for you to be smiling. Now my Gucci wash. You want to go meet here up because no fear nation can meet here up with the Iberu. Kedo happy. Kedo happy. So if you do a po on your back, you will call if any now will throw you at her face. More so, a man a drop to genuine. Gao Bonke, can buy you 80% of my mama say, what's a call? Nyani Quifa, one mama do anything. One mama do anything. What do you mean by your mama say? My mother said that, and then we are on doka. My mom will put an doba, Adanunde Amish. My mom ku na Ndi Imo State ada anu nda Anambra na nda Anambra ada anu Ndi Imo State tata ka yo mom kwulie e ka wota ata onye lugole nu nwanya elubohe ma ebe anu no kita amalugo a lot of controversies na ga on in the southeast. So oburu na iwu onye Anambra State choro inu onye Imo State, you have to do what you have to do early enough to know no zagapolo or no zagaho ko ari we waste precious time mmado. A potassium slap you think you can go and sleep. It break the heart of somebody. You think you can go home and sleep. You think you can go home and sleep. I have to be honest with you. That lady wuru no onye obela kwa wo ndana out of emotion. You got go. Obu no onye obela kwa wo onye na do unnecessary hapu go na mmadụ na mmadụ pụta mmadụ ana abamba. When it comes to mother control emotion, yeah, you will understand this world better. A lot of things in this life will not look strange to you. Probabilities do in this life, I know probability. No, they do. But you decide to be living your life with emotion. You will always think that no, it is like this, no, it is like this, and your actions are not directed to the same way. Or too much of emotion, you begin to act immediately. I am telling you. Get hold of your emotion today. I want you to learn it and build your life with reality. That is where that reality, Mataya Sehana Akuzi, should come into play. Yes. Yes. I know some broken hearts don't heal nor mend easily. Let love lead. I know. That is why a lot of people are going to make it. They will keep recounting their previous experiences. From those experiences. That is why in the say to some of future people hane meet na atazia fufu even the hamit go le meet. The person may not be wicked to onyaho bring it into that crossroad, but subsequent people oyada a meet yade meet is a beast in him. Yes, onye break the innocence ya nwere ike onye aha agago nozi other people do innocent yada zi meet wunde yada atafufu of that venom oyada ewopota. I will still say it and I will still say it again. Yeah, Ogoshku, thank you. I will still say it and I will still say it again. Umumoke, don't know very, very careful. Umumwani, don't know very careful too. Man, umumoke, don't know more careful. So many marriages today who transferred aggression now, Alex or Guadelu here. We finna break so many marriages. Oh, if
onye nke n'imelu by mere either suspect onye nke no na-eme ife ahụ onye nke n'imelu lead go to the end of so many marriages today because no feel kwana na ebe onye nke ni nwere ike ime ife why na onye agha eme. Yes, na ebe onye nke ni nwere ike ime ife why na onye agha eme ye. Owolu by that standard judge agha immediately pass a judgment ebe no. Yeje blame we yeje blame we or a victim of something and he is trying so hard. He is trying so hard to make sure that no repeat the same mistake we repeat before. So many people today, so many decisions people has taken today, so many reactions people go today is as a result of where they are coming from. I hope you understand that. I hope they understand that anything that has to do with something of the heart and the emotion, don't play with it. Read my lips. Don't play with it. Don't play with it. Desist from Iji marriage as a tool when an woman go. Desist from Iji love as a tool when they reap one. You will cry later. 80% of people who did what you did are crying now in their different for the balona marriage when the opposite of a far have played with and they are suffering it. Now they have come to the reality in a late time that this is what they have to live with for the rest of their life. That is why for the if I pass it through their marriages. For those who understand a reward of what they did, and therefore they will swallow it. They will swallow it. For the make yourself more in that predicament. Yes, more in that predicament. So learn from this one. Learn from this one. Learn from this one. A lot of women do bitter today. Enwalo onye melugu na ikadore nduta. Ụfọdụ n'ime ha nwere ike do that broken. Find okwazie true love. Then that new love ha find nwere ike wash ya away their past sorrows away. They will forget and they will forgive. Mana nke kano in that pain, nke kano in that agony, kano na that mistake, imelie onorone, that one, ufodu n'ime ha, na hunt to gidogu until they hunt you down. Aposita, so many people nwuru today ka ha bia ku ife buru ha. You will be shocked at ife buru so many people. Manda na ekwu self no mmadu buru ha. You will be shocked at ife buru so many people. How I wish no nwelu ebe na eme anokata. Ịghọtago? How I wish no nwere ebe na-eme anọkata akpọpụta ndị nwụrụ anwụ. You gotta go. So be very careful. Be very careful. Ngo say shot. Ibu aka n'isi.
all na do good need a record call. Man, I don't record such kind of calls. I don't record there for anything. In fact, I don't call record on my phone because I don't have any reason to record my conversation with you. You want to go? Yeah. I won't call record on my phone. And then I won't call record on my phone. I don't have any reason to record my conversation with you. Why would I record my conversation with you? I don't have it in my phone. You got that? But I have to speak to you with the conviction from Ifemel. It's all what I got na. It's all naga. O boss one you go see if I about the strength of a woman. If I about the strength of a woman. Umuwoke umunwanyi ji na olu na ata afufu karia. Mana ya ma. Ha na ata afufu karia. Mana ya ma. Chineke kere ụmụ nwoke na ụmụ nwoke bụ strong, and that is why ụmụ nwoke ji withstand so many pressures. Mana ụmụ nwaanyị ụfọdụ n'ime ha adịghị as strong as so many things they survive nwere ike ụfọdụ ụmụ nwaanyị ya survive we nwanyịkwa na ihe edichozi ka ọwụrụ ngụ onye nwere ike ije ti ha na ndị mana na ebe a na-ejide nwata nwaanyị makwa ife merụ nwata nwaanyị ji edisobe nne na nna ya love makwa na nwaanyị ya eji maka love disobe nne na nna ya makwa na nwaanyị ya eji maka love ụmụnne ndị nwoke ọgụ emekwa na nwaanyị ya eji maka love abandon family egbafuo emekwa na nwaanyị nwere ike iji maka love ilu ndị do to the extreme mee unimaginable things, unthinkable things which you don't know, so in that fear so only that is it by force? That is what you are seeing. You are not seeing the sacrifices behind those tears on a shed, the regret and also talking directly to Fodom Wine. Fodom Moke Zorogo school, that through hell, stake their comfort and everything about their comfort in life. Fodoni me herself wo because of you melu na fanolo ebe ahụ ijecha zero school pụta fuzie ndị na ebe ahụ ndị ha duzie attractive to you abandon zie mana ngo with the reason battle no with that setback because not for as a project decide ya ko financial as a project na ịpụta na ịbata kwa na be as a wife no ye erigen ku ife niile ahụ oluzu fiaralam ijechazie school pụta ifuzie ri ụmụazị na-akpụ isi guy fuzie ụmụazị na-eyi trouser pencil ụmụazị na-eyi sneaker Nike Air Force na ndị otue ihapụzie nyanwa na-eka na-eyi strip-on si na old cargo ka ọwụ yana nyanwa na-eyi shoes so n'ala enu na-eyi kusa jean ịghọtago etu ahụ o si wee zijeru school nwa bebi ngo ka nna agba etu ahụ o si wee jize school wee refine all from mgbeke ahụ ewu enweghị ike ịdọrọ attractive to ụfọdụ ụmụ nwoke that time. A lot of ụmụ nwoke ya bịakwute gị that time idugoro refined from that school may not even look your way mgbe that man discover you. Are you not aware? O discover you mgbe do fashionable enough for ụfọdụ ụmụ nwoke ineghe anya. Now ijecha school a pụta ife ihe emekwa awụ refine kwazi nyanwa ebe ọwụ na ọ chọrọ ka ịpụta nọrọ stand there with ụfọdụ ụmụ nwaanyị with your head high. If you want to do refine kwazi nyanwa into that dream man ịchọrọ ka ọ wụrụ, that is the best reward ihe enye. Ụnụ na-agba akwụrụ ofu onye na-agafe ekporo onye nke ọzọ na ọ bụrụ na mmadụ na-agba ha ya agafe ni together. Ọ na-eme ịghọtago, ọ na-eme so ka ọ ghara ịdụ ka ya asị na message ya na ma balance ha balance. Ife na-eme a lot of people eji ha survive heartbreak abụrụ so na hapụrụ fa no sacrifices and the commitment ha bagolu na that relationship. Ịghọtago, a lot of ụmụ nwaanyị ewepụgo n'ime niile egwu ewayo obi kakwara go ọ na-ewepụ afọ ime o n'ime because na this particular story na agwụ na ebe a enwere a complaint. In fact, a part of the story gosiri na-ewepụrụ afọ ime na abụ. Yes, a part of the story gosiri na-ewepụrụ afọ ime na abụ and the second one n'ọbara gbau channel. You got to go. I am judging by if I mo
a part of that story kwuru na na-ewepụrụ afọ ime na abụ, and na the second one na mmadụ anachana na ya. So behind all these stories wo commitment and sacrifices do behind it. Manuke na ife wu na enyi wu nwoke go na ede ezigbo mma, go na ede share the same dream and idea, na sacrifice something for him kanyawa we nwe ike carry aga along na ifuru na okay na ifa he sacrifice malo how painful ọ na-adụ na ọ bụrụ na onye ahụ disappoint ya. Malo how painful ọ na-adụ na onye ahụ disappoint ya. Na invest in your friend hoping that na that friend of yours will reciprocate that favor or reciprocate use that favor. For instance, so many people today will go today one mad water mana man no nya water imego wolo your greatest enemy. It build to go imaginary stories. Suddenly ngo wana tolerate ya tolerate with mad. E man mad tolerate you. E makono take a lot of tolerance, a lot of inegalanya, a lot of so many things to wash you. Kisheni them misbehave mbonya na invest in email. That person simply overlooked your shortcomings. Focus on your dream. The moment they actualize that dream, it does intolerance. It has a tolerate if I tolerate. You gotta like scatter on a table. Because they arrive, go. All those sacrifices. All the easy, forgive, forget, don't worry. God will provide for you. Happy and yari Ufoda hapu kiriwe go sacrifices and if ha lose doors ha close for your sake. Ufoda n'ime ha lele integrity ha n'afia for your sake. Ha nwere high hope in you. Na odorogo mma na odugolu ha mma. Oduzielu mma. Iriwe nnake you. A shozie ka some sermons covers your shortcomings. Oya cover ko because people like us will be preaching that sermon and will be hoping that no onye do kamonago gana get that sermon. But sometimes a lot of things I make intentionally. Let us not be hiding it into some kind of blah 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 blah. Atamafufu ka ya adorogo. You got to go. I'm telling you, it may only take time. Mano meriko wolo obuonye obosindo na toyoto. If for bonamma to give you up for your own sake, you can never enjoy that thing. You enjoy here in terms of money. You will lose it as a piece in your marriage. Yes, you enjoy here na go. Enjoy here na marriage. Your children will pay you back. Yes. Yes. Your children will pay you back. And I'm being honest. Yes. Mamu. Mayo. Hame kuko na mwa. Ako me kuko na mwa. Namo, but I'm telling you, all of us. You want to go? All of us. If you want sacrifice for your own sake, you will disappoint you. Accept what one day it will come back. Accept what it will be. Okay, you are ready to receive it in any form. Some people at the school today is not because na farmer that na hire a work on themselves, but I have followed on that line decide there to invest in you. Kega school potakaya ki when we carry along gacha school pota short or that door right in front of the eku hango berife iwe we bamba idoli ebenine. Ife no na eme mbe na yo biko emezie yi ba ko na echiko no mgbe nwano kele mgbe ahụ we kele ife meru gi jiwe na endure that time. In endure that time, he will rip one mother off. In endure that time, he will take advantage of someone else. Will achieve your own goal. People will also take advantage of you to achieve their own goal.
ife igolie kiyele ife igolie kiyele desist yenu from ide egwu ụmụ nwanyị wayo in the name of love na ego ji egotalụ m ife na ife adebelu m ụfọdụ n'ime ha agbaghị mbibi ya agbazighị ụgwọ ahụ agbaghị mbibi na ife a lot of relationship ị na-break today ishe na commitment ya ka hụ nkụ na ya o nwere your friend go na ya ada adụ mma ọ notice na no nwe ka ife si wee dụrụgụ ọ na-eme a lot of things indirectly and directly to make sure that you don't lack anything, to make sure that you don't live in the regret of na other people karumma, to make sure that you give you up and they don't completely hopeless in this life. Or now endure so many things, na lose so many things, na commit so many things, na toga ebo suppose he toga. Ụfọdụ na-eje ezumu ochi, o mechi ife niile ahapụta echi niile, a short that door behind his or her face. Onye ọsọkwara ogo ụlọ ma mụnwa wezu ugo ma ngonwa ntaramafụfụ ya abịa ntaramafụfụ ya abịa. Yes, ọ na-ewute m na mfụ a lot of ụmụ nwaanyị na work hard na ọ wụrụ na nwoke nọ na benefit ife a na show gratitude mana ụfọdụ ụwụ ọfịs ka imepere n'isi and they man office ka imepere n'isi office ka imepere n'isi and they man office ka imepere n'isi ụfọdụ n'ime ụnụ nwe na chọrọ ije obodo oyiwo the moment ịzọrọ ọkpa n'obodo oyiwo ahụ tilo imezi ife sọrọ ụfọdụ n'ime n'obodo oyiwo today nwata nwaanyị na-alụ ọrụ na bankị wepụtara ego with hope na ịrụzi obodo oyiwo ịbịa kpọrọ ya iruo obodo oyiwo imene arrive go ijezie nụrụ onye ọzọ nke ahụ ije nụrụ wee bịa ebe a wee gbapee ego ntị it is a payback. Ịpụta na Facebook ịbịa na ebe akwa ka ịrụkwa nụrụ nke ịrụrụ ka anyị were aka ka anyị fee ịsa n'anya. I intend on imete this program aka and I will end this program now. Ka njem agba take agba care of business daalụ.